Slam. Huh? Alam. Salam alaikum, Bishop. Alam neku. Alam. Ihe ọwụmbụ gị bịa nga. I'm trying to. Huh? Yes. You be Igbo or you be Igbo? Yes, Abibo. You be Igbo. Yes, sir. So wetin bring salam alaikum? Ibrahim abịa alaikum. I'm a Muslim. Huh? I'm a Muslim. Okay, you be Igbo Muslim. Huh? Huh? Yes. Ewu Igbo Muslim. Yes, sir. Okay, ebe iwu Igbo Muslim. Ele Ibrahim abịa na alaikum. Elo ya ka ị chọrọ bịa mara kuru. Eh? Ewu Muslim de ke hepa sam with nke bịa here bịa mara ma bịa kuru. Eh? Okay, kam juga Chineke amago. Sorry, sir. Ibrahim just like that. Ke bịa nga bịa ọgba ke bịa mara bịa kuru. Mbịa nsala. That's mbịa nsala mara kuru m. Ọkpụ na-eje kugharị ndị mmadụ na nọtụ. I'm sorry, sir. I'm sorry. I had the way phone now, like a pilot of Kelaramas. Okay. Hey! Apollo that Chile Capula Roger, let him be a Otele. Eh? Up where you send the again. That's what back is if you can be Miami and you get room or water. Hey! I'm sorry. How old are you? I'm 22, sir. Go and help your mother wash plate, please. Where is your father and mother? I don't have a father, but I have a mother. You don't have a father, you have a mother. Yes, my father is late. Like in Aga school? Yes. Which school? Aga school. Which school? I'm not from Nigeria. Go Bodeno. No, outside. No, US. In the US. Yes, sir. Kevin or join your Muslim guy. Were you born into it? Yes, sir. My father was Muslim. Oh, yeah, Bilioto Lazo. Tonazo. Ikure na Aisha. Make him more in a manner, he chapalan de salamale. Eating her. Ton your tele, you thought what tele get chile cabagoko. Aquema sendo tu no, Aquema hamuni chapoga, cachapogana. Aquema. Okay, come to her. Aquema sendo tu no, when chapoga, cachapogana. Aquema can. I'm not from. Okay. No, I'm not. Ahage. Ahambu Chidima, but Muslim bu Latifa. Where a camera down the web I want to nacha. Come now, we who off man. Okay, sir. Moreba.
Isa ha again. Ahamu bu Latifa, aha Muslim bu Latifa, then ahamu bu Chidimma. Because my mother bu Christian. Mpaga wuru Muslim. Yes, sir. Latif onye kenaza. Latifa Mohammed. Mo onye. Mohammed. Latifa Mohammed. Mohammed Latifa biko iwonye ebe. Awumonye. Wait, I'm coming. Awumonye Onyugwu Hausa. Please come here outside your environment. Let me see your outside environment. Okay. Wait, and then we go outside. Let me see the outside environment here where you stay. So this is America now. I'm not seeing outside. I'm not seeing outside. I'm not seeing outside. I said I want to see the environment. I walk in come to ask me to make environment where you stay. Okay, can't turn on the camera. Let me turn the camera. I'm going to turn on the camera, sir. I can't turn the camera. Where are camera again? Where are your camera? I've put it on. It's a camera. Kina Jawasa? Kadam. Why are you telling me lies? You are telling me you are from Hausa. You are telling me that you are from your father is a Muslim. Then you are telling me all this is now. You are not Igbo. You are telling me your father is a Muslim. Then how come you are hearing Igbo? Because I grew in my mother place. Your mother place is where? My mother place, Enugu State. Yeah, remove that your hand from your mouth. Sorry, sir. Emerega adopt. No. Kebe Mageno. Oh no, Nigeria. Which part of Enugu can Magishi? Osi from Nike. Huh? Nike. Ebe na Nike. Osi from Nteke Nike. Ebe na Nteke Nike. Na Osi from Nteke Nike Obodabo. Mpaga Owonya Hausa. Yes. Ele part of Hausa Mpagishi. Osi from Labiangwa. Huh? Labiangwa. Ebe wo Labiangwa. Niger. Mpaga. Yeah. Ebe na Niger.
Labiangwa, Niger, onwe ba na Ele side owo na the jet, la biangwa Chineke Niger. agbagoko. Ele side owo. Ele side owo nwa dra nga bia waga bishi. Oya ka m na-agwa gị na Niger na Labiangwa, onwe ba na-akpọ Niger Labiangwa, ebe a ka o si. Pa ga-egburu egbu. No. Gịnị ka ọrịa ga-anwụ? Oh, adị m obele that time, amarọ m. Ụmụnne gị ọ dị ole? I did 7. Ka eme na iji chọọ ka elu onye Igbo na onye Igbo wale ịnọ obodo ikwesịrị ịlụ ndị Niger. Because I like him ndị Igbo, ha na-enete nwaanyị anya. Ka ihe na-arụ n'obodo ịnọ n'ime ya, ele obodo ịnọ n'ime ya? Yeah, US. Ana m eficha ụlọ. Ebe na US? Anọ m na Ukeri. Ebe na Ukeri? Ukeri US, ebe a ka m nọ. Ka eme na iche chọrọ ịlụ di ugbu a this age? Because my mother no di n'oge, so ọnya bịa emelia. Iwe onye iberibe? No, sir. Ị gbala akwụla mbụ? No, sir. Na family unu ụgha ọwụ ihe eji mara unu. Ezinụlọ isi na ya pụta mpa gị na mma gị ha ji agha ụgha. Abụrụ ụgha ọ dịrị gị n'ime, ọbara ụgha ọ nọ gị n'ime. Ụgha? Amarọ m ihe bụ ụgha. Ụgha washi. No, sir. Mpa gị mma gị nwere ọlụgharịrị di? No, sir. Okay, people say you are lying, so why are you telling me lies? How am I lying? How? I'm not lying. Okay, please, somebody in US should send me a request. Who the US here? Who the US here? Oga Bishop. Hey, chom that touch here. Chom that touch here. Chom that touch here. We got your camera. Sorry, take a back a moto. I know moto. I'm not. We got your camera. Or US no? I'm not US now. Ebe ndo na ba ho we bo no. I don't become Ukeri. I can't have Ukeri. I know the part of 50 states now. I know the man has state and Ukeri. Latif, kebe no na Ukeri. I'm a map at the place. I don't know the place. I'm a map. Yeah, you don't. Why ban a boy Ukeri na US ever? Okay. I'll be a letter. When? So you came here, you are telling me lies. You think you want to joke with my platform? Huh? Or are you among all those ladies? What do you mean that you are not playing? What do you mean by that? Do you think with your age you want to ride on my intelligence and other people's intelligence because if you now meet, I come to school, then you want to play with me? I'm not playing. No. My sister, let me tell you, if you joke with me, walk.
Mwepụta amụ mkpe ya aka, especially mkpụrụ amụ m, mekpe ya aka, memete ya aka, welie chewa ahụ m n'ihu eluigwe kwuo okwu n'isi ọ ga-awọ. You are joking with me, Abi? No, sir. Where is Latif? Latif. Latifa. My name is Latifa. Go outside. Oh yeah, go outside. I want to see outside your environment. Go outside. I can't on the camera. Listen. Go outside or from window. From that your window. Go to window. Turn your camera. Okay. Oh, I cannot see you. I'm almost at turn the camera. Face it. Stay camera na kotwa. Stay na kotwa. I don't want to block you. If I block you, you will not like me. Stay camera na ka steady na. Stay camera down na ka steady na upside down. That's no Medugri. Here would desert even the Boko Haram no. Kebianga bia kwagam na no US. Eh? I'm not on Medugli, sir. I'm not on Medugli. Yeah, farm can be. Yeah, farm. This place, all the farm. Yes, this place farm. Yeah, be landlord unye muno na rori olo. So Landlord being go law in I'm not lying to you. Landlord again can I'm not I'm cleaning. Okay. Ematala nwoke kemgbe pụtara ụwa. Sir? Ematala nwoke kemgbe pụtara ụwa. Yes, sir. Ụmụ nwoke ole ka na ha trala? Just one. Ị na-agba akwụla? No, sir. I akpa akara ekwentị gị, kpọọ phone number gị. Congrats. Genotype gị ogene? Blood group gị? O positive. I akpọ your phone number. Check come put there. Blood manisa. Come. Ebo kwa mianisi sawo, ebilo mianisi. Kpọọ your phone number na. Ebilo mianisi ya ka na gwa gị. Ka ebe ị chọrọ iwepụta ya. O nwere akwụkwọ ndebuli ya, so na dị akwụkwọ ka nna chọọ like this. Nwa ojide ọgwụ jide m ihe akọ. Enwere ihe itere n'ire gị iji bịa hịa? Sam, Enwere ihe iji jide m pin m like this, mụ na gị na-eme conversation.